mmanụ ụlebe ihe mmadụ mere onye nwere uche maka mbejo ote n'obodo eziri aba na ọwụrụ agwa nne amụma ibe ya agwa atụrụ ụfọdụ nọgide m anya ụfọdụ mmadụ ibe ya akpọ mmanwụ ụdakọ m ibe nyere anyị mmanwụ etiri n'aja okwu anyị Obodo mmadụ atọ mbụba tutu tebogogo meji eji nju wee jisi ana ike nwoke m ewere dozie n'ụbọchị n'ụbọchị adị mma ewere ọjị wee jidesie n'ụbọchị magịga ejije were ụmụ egbe okwu dị n'ụbọchị ọnụ ọbụ na-eme ọbara tụrụ ndị bụ ọbara agwụ na anyanwụ abịabela mmanwụ n'isi maka na oge erugo mgbe ndị pụrụ iche ije ga-abịa ọbara tụrụ ndị bụ anyanwụ pụta mụ na ndị mmụọ nọ n'ala akwụ na-echerugogo ọ bụrụ na enwe onye ji mmadụ obodo mmanwụ gara ike ihe a tụrụ bọzi ahụ okwu ọbọzi ahụ ma okwu anya ọ na-eyi nge n'ụlọ nọ na-ebukwa egwu ọ bụrụ isi mgbe ahụ ndị na-eje ụka mmanwụ nwoke dete mmanwụ bụrụ ihe njire niile n'ọdị n'ire ndọdụkwu njekwa okwu mgbe n'ọdị n'ire onye ọ bụ ndị mmụọ jide n'oge ahụ ọlọpụla akụ na ọ bụ nkabụ nwoke m otu nwata jide nkabụ dorie mmiri ohe ejikwa aka mbụba na na-agụrụ ụkwụ onye nọ na-agụrụ ada ebua Ego. n'ọnọdụ n'ugwu aja ịmata ọka na ka ibi n'ọrụ n'ugwu aja maka na ọmụrụ eje n'ọgbọ n'ụlọ mewe rie ire dobere nwu nye tirigbo obodo nye tirigbo na ọkpụkpụ mmanwụ ibe nji kwuru nka kwuru ụzọ kwuru dibịa kwuru ibe niile ihe ike n'ụlọ nọ na-ekwukwu ekwu irisi mgbe alụsị na-eje ụka ndị ekwe mmanwụ ihe tụrụ pụta agwara amụrụ ndị na-eri ude na mmanụ ndị na-asị ya nsọ kedu onye na-eme ibe nwa nwoke ma ọma bata ọkọrịba a ga-ejikwa ga ego na ọwụrụ ụkwa na eke ọgwụ akụkọ ga-esiri aba na ọwụrụ oje mụ n'ogbo tie m n'ume ọbara tụrụ na-ebe ọbara akwụ na-ekwenụ mmọnwụ abadaba ogori ọbara mma na ọnwụ dị n'ime ndị ọtọ obi ọkwa ndị mmiri ọbara ọla dị wuru ọgwụ ma agwọla agwọ nganga kanje tinye kanje obodo mmanwụ ọbụmụ debelu ndị ọtọfụ na ọtọfụ n'ori na amosu bụ nwanne abụrụ ga-ezi ya ba na nwanne ihe nwere uche ọtọfụ ibe ahụ ọbụ na agụgụ onye nwere uche ọtọ iwe na-ekwu okwu ka o kwuru ibe ahụ
mmadụ na-ene m anya nwadị a na-alapụ ego wee wuru ubi ebe na ibe a na-eme ubi ọ na-abụ olise aja ebirio igwe ụmụntị nụrụ onu mmọnwụ anaghị ọgba ọnịja atụ asaba egwu nwoke m onye ruru ọnịja erugo ogbo asaba ọkwa nne onye ruru ọnịja n'orugo ogbo asaba ọ bụ nne eme oke ibe me n'oge mgbugbe tie mana ọnwa oge njọ ga eji esi oge ekwe dịka erigharịrị n'anya ebiri mana ibe karịrị bịakwute dịka idekwa inye n'ụla ogologo na izu ka mma na ndị ejide marịrị amagwanibe ya agwa dị n'ikpe ibe emume ọmụmụ mmehie ejeje igwe ebube nwaba ịma na ewere uneruba agwọ dịka ọwụzi ọzọ onye bụ onwe mmadụ dotere onwe ya okwu maka na onye bụrụ mmadụ ekwugo ochie ọbara tụrụ na-ebe ọbara akwụ na mmanwụ kwụ n'iro mgbe okwu chere na atụtụ okpujere na-atụ ụtụtụ a ga-agbarujere okpu na-eme n'onwe gedegede igwe ore mere ọgọ ịma ọgọ ya erube igwe onye mere ọgọ ịma ọgọ ya erube odibo onye mmadụ nke ọya eri akọkwanye Sure. ọ bụ mgbe okwu chele chere ihe na-akwụwacha nwa ọtọ da nwoke m ọ bụ na ebe onye ji mmadụ obodo nụrụ igwe mmọnwụ na-ekwu ekwu ụkpakakpa n'ibia gbara ọkpanụ na-agaghị aga nkwụ na ọbọdụ n'oke a na-awa ikuku gaba ji anụ onwe ebe aga ọ bụ na ebe burukwe n'uche na nwanne enwe na-awa ọgwụ edi wekwe mmọnwụ na ụtụtụ ka bụrụ ebo na mmọnwụ atụbegwe mmọnwụ n'ọnụ ahụhụ mana ọwụ nwa ike eji akpọlite ndị nwụrụ anwụ maka ịkpọ ọnya mmụ ya ọmụ ihe onye jebudo ọgụ jebudo tiri aga mbe ụtụrụ na amaka mma iji wee gwa ọja mana onye ya etinye ọnya ka nje eje obodo mmọnwụ ọ bụ alụsị nwa mmadụ onwe ikpo nzu ikenga na-eme ire oribe oke ekwe na mmafe nna okpuru isi nka ọkpọrọ mmiri onye na naanị ya akpọ na nwa ọkwado egwugwu ọ bụ mụ nwa nwanne ya malụ ndị gboo nwoke tete iti nwere ugo na ya eturiro iti nwere eze ya eturiro nwoke m mmiri nwere ebe ọ na-atọ nwoke m nnu ya atọ ka nnu mmanụ ya atọ ka mmanụ ogiri ya bịatọ ka ogiri nwoke m o nwere mgbe ị na-eche ogiri ka ogiri jetọ ka mmanya nwoke m ịbịara agụrụ be nna m ngwa n'anya mmiri ụgbana jizalụ onye ka ugo ji bi ugwu ya onwe bara ugo n'iwe maka na tikere ugo kerie na ọcha n'egwugwo ọ bụ na eme ugo tiginyere na ọdịkwana gị ndizo ọkpọ mmọnwụ na mmanwụ zurugodi ike ihe na-achọ ka nkwụkpọ na onwe n'okwu ka iwe mara ibe ihe mere mmanwụ iche ego agụrụ na iwe de mmanwụ n'aka maka na gị gba ụmụntị ka m gwa gị ibe abụ onye ya ebi ya anụ sekunenu na mma ha dị ya nkọ siso mma ka ebi ya anụ onye mmejụ oji ebe oche ogosi anụ ebighị onye ọdụ na-ekiribe anụ onwegbo ndị ihe nya na ịma anyị bụ onye ọdụ enwere aṅụrị na-apịa
college by mistake. One minute, can I go?